The clerk of the house, 17 over 17, Chairman, Council of Clerks. Hey, the morning conservator. Live and direct. Dalu, no. Thank you. Akwamozu bụ nnukwu ihe n'ala Igbo. Ọ mgbe ndị nwe onye ndị ọgọ ndị enyi ndị ikwu na ibe ha na-abịa condolence. Ọ ya ma akwamozu ihe a bụ in-laws from different places. You can contact them and they come by your events. They make the whole world come back here and event. Now on the internet, now on Facebook, now on Twitter. I'm on about
represents a cow.